oche, ndị nkwado, ụmụ akwụkwọ na ndị ọbịa na ndị ọzọ, ana m asị unu niile ụtụtụ ọma. Ekelere m ndị kwadoro mmemme a nke ụbọchị taa n'ihi na ohere ha nyere m iji wee kwupụta ka o si dị m na mkpụrụ obi. Ọtụtụ ndị nne na ndị nna anyị taa anaghịzi eji ntị ha abụọ anụ ka ụmụntakịrị ha na-asụ asụsụ Igbo. Ọ bụ gịnị butere ụdị ajọ agwa? Ụfọdụ ụmụntakịrị n'onwe ha na-emekwuzi nnukwu ifere banyere ịsụ ọmarịcha asụsụ anyị a. Cherenụ ka m jụọ, o nwere onye obodo ọzọ anyị maara nke gụnyere ndị Hausa na Yoruba na-asụ asụsụ Bekee n'ụdị anyị ji asụ ya? O nwere ebe ọbụla anyị hụrụ ndị Hausa abụọ maọbụ ndị Yoruba ka ha nọkọ ọnụ wee na-asụ Bekee? Ọtụtụ mgbe ka m na-atụle uche n'okwu a iji chọpụta ihe kpatara ụfọdụ ndị nne na nna anyị jighị ekwe ka ụmụntakịrị ha sụọ Igbo, mana asụsụ m na-enweta ejubeghị m afọ. Ihe ọjọọ gba afọ ọ bụrụ omenala, mana enwere m okwukwe na agwa anyị banyere Igbo agaghị ahụ omenala. Ajụjụ kacha ajụjụ wee bụrụzie, kedu ihe a ga-eme wee hụ na asụsụ Igbo anyị a agaghị eso ndị nna nna anyị laa mmụọ? Otu n'ime usoro ndị a wee bụrụ, ndị nne na ndị nna biko gbaanụ mbọ hụ na ụmụ unu mụtara asụsụ Igbo nke ọma. Ụmụaka biko wepụ na ihere n'ịsụ Igbo n'ihi na asụsụ Igbo anyị bụ ugwu anyị ma bụrụkwa nganga anyị. Ndị gọọmenti ọkachasị nke etiti nwekwara nnukwu ọrụ n'ịkwalite asụsụ Igbo site n'ịkwagide ndị mere ọfụma n'ule asụsụ Igbo ọbụla nakwa ịkwado ndị ọbụla na-ede akwụkwọ Igbo n'ọnụ asụsụ anyị. Akwụkwọ n'ọnụ ka ọha m n'ọnụ, mana tupu m mechie ka m kelekwa onye isi nkwado mmemme a bụ Nwaada Amarachi Asama. Daalụnụ nke ọma. Aha m bụ Iwobanwule.